Ịwa ahụ n'obi 11 ghoghe bụ nnọọ nke mere ọga nke ọma na Dame Irene Okwuosa Memorial Hospital Oraifite, ebe ihe gafere 1,000 ndị mmadụ nọkwa wee nweta nlekọta ahụike n'efu site na enyemaka Sir Emeka Okwuosa Foundation na njikọ aka VUM Foundation USA. Ọgọchukwu Ọranụ, onye nta akụkọ anyị, onye gara iwetara anyị akụkọ banyere nlekọta ahụike a, kọrọ anyị na ndị mmadụ na-ayakwazi ọnya dịgasị iche iche ụdị a na-afụkarị n'akụkụ anyị a, nakwa ndị nwere nsogbu anya sokwazi na ndị nke agwọrọ ọya na-agba nke ọnwa Mee afọ 2023. Ka anyị gara akụkọ a n'uju. Mmadụ 11 ndị awara obi bụ ndị nyabụ foundation kọwara na ha ncha gara nke ọma. Akọwakwara na mmadụ 11 ahụ bụ ndị sitere na steeti dị iche iche dị na Nigeria. Mgbe ọ na-agwa ndị ABS okwu, onye general manager nke Sir Emeka Okwuosa Foundation bụ Amanda Obidike kọwara nnọọ na oge ọbụla ha awachara obi nke nọrọ izuụka 2 na ya bụ foundation na-akpachara nnọọ anya wee kpọkọta ndị dọkịnta na-elekọta ndị mmadụ anya ka ha nye ndị mmadụ bi na Oraifite na gburugburu ya ọgwụgwọ n'efu, nke ọ kọwara na ha tinyekwuziri dọkịta na-ahụ maka anya n'ihi na afọ gara aga mgbe ha mere ya bụ inye ahụike n'efu na ọtụtụ mmadụ bịara ịfụ ndị dọkịnta kọwara na anya na-egbu ha. Nwada Obidike kọwara na ihe karịrị 1,000 mmadụ bụ ihe ha na-elekwasị anya na a ga-enye ya bụ ọgwụgwọ n'efu. Onye media manager nke nyabụ foundation bụ Sir Oseloka Ọfọ kọwara nọ na nyabụ foundation wepụtara ọtụtụ atụmatụ iji wee nyere ndị mmadụ aka. O wee kwuo na ha nwere nchekwube na ndị nwere ihe ga-ahụ nyabụ atụmatụ sitere na nyabụ foundation wee nwee mmasị inyere ndị ụwa na-atụrụ n'ọnụ aka. Ebe Dr. Kelechi Ahamba nke na-alụ na nyabụ ụlọọgwụ Dame Irene Okwuosa Memorial Hospital kọwara nnọọ na ndị mmadụ bụ ndị nupụtara n'igwe wee bịa wee nara ọgwụgwọ n'efu. Ọ kọwakụzi na ha ji nnọọ obi aṅụrị wee nute. Ebe dọkịta na-afọ maka anya bụ Dr. Chikezie Ekpemo kọwara na achọpụtara nnọọ ụfọdụ ọya anya dị iche iche wee nye ndị mmadụ ndụmọdụ ka ha bụrụ ndị ga na-ata mkpụrụ osisi hinne. Ụfọdụ ndị ritere erere na ya bụ inye ahụike n'efu dịka Maazị Edmond Amanchukwu, Esechukwu Akosa, Oriakụ Oziọma Okoye na Ngozi Mmadụ bụ Obi kenere Sir Emeka Okwuosa maka otu o si ahụ na ha nwere ahụike zuru ezu ma yọkwaza Chukwu ka ọ gọzie ya ma nyeghachikwa ya. Ọgọchukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.